Hello. Ndị be anyị ekele m unu, aha m bụ Jovika. Ụbọchị taa mara anyị mma. Onye ọbụla nke ochiri biko ya zere. Onye ọbụla na-esonye anyị n'ihe mmemme a n'ụbọchị taa, ọ ga-adịrị gị na mma. Naanị ndị Igbo ka anyị chọrọ, biko ewuru onye Hausa, ewuru onye Yoruba, bụrụ asụsụ gị pụọrọ anyị na peji a. Achọrọ m ịnabata ndị Igbo n'ọgbakọ nke ụbọchị taa, n'ihi na ọgbakọ nke a pụrụ iche. Enwere m onye ọbịa pụrụ iche, o si ebe o si na-esonye m. Ngwa mgbe akụpụrụ unu egwu nchere oge, ọ bụ na m kụchaa ya, aga m anabatazi onye ọbịa anyị. Aga m agwa unu ebe o si abanye, ya ga-eji aka ya wee kwuo, n'ihi ihe m nụrụ na ntụ onye a. Asa gwa ana na ofu onye hụrụ a na-ara ahụ ya wee eke. Ihe m na-anụ bi bụrụ onye Igbo biko gbabata, bịa gere ntị, bịa were. Achọrọ m ikwu ihe ọ bụla unu hụrụ caption m mere ya. Caption mere ndị Igbo biko bịa soro m nọrọ nke ahụ. Another Inventor. Nke a ga-ekwu ya n'olu Igbo sọọsọ. Olu Igbo sọọsọ. Biko na-ara ahụ ya arawa ahụ. Asụ onye ọbụla ndị iro gbara gburugburu na-echekwa ndụ ya nche. Ka hapụ ikpowukwa okwenye dị, n'ihi na mkparịta ụka agaghị egbu oge. Ka m were eke n'egwu nchere oge wee ka unu nwee ike wee tụsara m ihe onyonyo a, nwee ike gosi m ihe ịhụnanya nke ndị bekee na-akpọ like. Nwekwana ike wee dee edemede ihe unu chere. Ma ọ bụrụ na iwe onye Igbo, ị naghị esonye Jovika, ụgbọ aghala gị. N'ihi na ọ na Jovika ka Chineke nyere onyinye amara ịchọpụta inventors na nke ikpeazụ a. Ọ bụrụ na ordinary inventors, ndị ihe inventor dịgasị iche iche dị very ihe na-akpọ ndị bekee na-akpọ sensitive. Ọ narị na Jovika TV ka ị na-anụ masara ha. Akpọpụtara m na onye onweghị inventor ebe a nụrụ ya ọgwụla na Jovika TV, onye na-eji plastik arụ ụlọ maka ọdịmma ndị Igbo. N'ihi na akpọọla ya n'obodo dị iche iche, dịka m na-agwa gị na ha na-akpọ ya na China, na-abịa bido rụwa datin na China. Ya jụọ ha si ya nwe na China, ọ maka na ibute from China bulatazi ala Igbo na ọ ga-adị kọz onye ha si ya na ọ ga-eme mmadụ onye ha wọ bilionia within a 2-3 months. Ya sị na ya agaghị na-enwe ụdị ego dị otu a. Ka ihe m ji agwa gị ha na ọ na Jovika ka ị ga-ahụkwa onye nke nwetara ihe gbasara jeneretọ na-anaghị agba tum. Ọ na Jovika ka a nụrụ ndị ewepụtara anyị ọtụtụ ihe dị iche m na-aga akpa aha ihe owo something ọgwụrụ mba. Nke ugbu a aga m eji agbara unu expo ihe onye nke a mere invent. Anụrụ m ihe a ahụ na-ama mgbagbagbagbagbagba. Nsị mba ọwụna m ga-ahụ ka bọdị biko sonyekere anyị na binyere m aka na follow na share mee otu a na YouTube na Facebook gị ya. Onye ahụ ihe ọmụma ebe a na-akọ. Ọ bụrụ na ị nweghị information, you are already deformed. Ọ egwu m chọrọ ịkwụba mba but biko aga m akọrọ unu nke ka m kọrọ unu Igbo egwuri ụlọ ka edozie ala Igbo. Gerenụ nke a ka anyị na-aga. Ndị Igbo, take it. Edozie ala Igbo, ụmụ Igbo ụlọ ala Igbo dị mma. Jovika jisi ike ekpere gị rire n'ala Igbo, ụmụ Igbo rute ụlọ ala Igbo ama mma. Igbo ụlọ edozie ala Igbo, Igbo ụlọ ala Igbo dị mma. Igbo ụlọ edozie ala Igbo, ụmụ Igbo ụlọ ala Igbo dị mma. Ụlọ ụmụ nwanyị rute n'ụlọ, ndị ntorobịa rute ụlọ ka ala Igbo dị mma.
akụ na ụba anyị edozi omenala Igbo edozi asụsụ Igbo doo ala Igbo adị mma ụmụ nwoke rute ụlọ ụmụ nwaanyị rute n'ụlọ ndị ntorobịa rute ụlọ ka ala Igbo dị mma edozi akụ na ụba anyị ga-adọbiri ya ebe ahụ ọ bụ na mlewegwu otochi atọ m anyị ga-agụgide tachi eji aga bụ ụmụ nwoke rute ụlọ ụmụ nwaanyị rute n'ụlọ ka anyị dozie akụ na ụba anyị dozie omenala Igbo asụsụ Igbo asụwa ya ala Igbo ama mma odezi ihe mara mma ya biko gbafuo ngwa biko dịka m gwara unu asụ Igbo ka ọ nwere ị ga-ede edemede gị ide ya na bekee nwere ike ịtapịa n'olu Igbo ihe anyị na-asụ ya Igbo n'ihi na ihe onye nke a dị very sensitive ihe ndị bekee na-akpọ sensitive biko dịka m kwuru ọ bụ na-esoro anyị were ohere esoro anyị ka m kpọbata onye anyị na-anọrị taa biko n'ihi otu ihe sensitive ihe a dị achọghị m itinyewe iru ya onye nke asị achọrọ m akara onye nke nwanne anyị na-arụrụ anyị igwe na-enye ọkụ ngwa ọ bụrụ na ị nwere akara m nọ n'ebe niile were akara m sendịara m ozi idenyere m sendịara gị na akara WhatsApp mezitere gị na akara WhatsApp ọ bụrụ na ịhụ ya nwe ha akara m gaa na Jovika TV nke ahụ ọ bụghị enwere Jovika TV US ọ gị gaa na Jovika TV US Facebook ị ga-ahụ WhatsApp button ịpresa WhatsApp ọ ga-akpọbata gị na ma gị were sendere m ihe ọ gị gakwa na Jovika TV nke aha akara hak nke nwe 110 followers ahakigo nke ahụ akara m nọkwa ebe ahụ izitere m ozi gwa m na ịwa akpọ aha gị onye ọbụla na-ezi m ozi biko kọwara m onye ịbụ ị na-akọ ha onwe gị ma atụpụrụ gị ọnụ otu m na-echi eme iwe ga-adịla ọkụ oke ka m kpọbata onye mụ na ya nọ n'ụbọchị taa nwanne m ị nọ ebe ahụ oke biko ndị nọ na n'olu ya biko ndị na-ege anyị na Facebook na YouTube nye m zitere m ozi unu na n'olu ya kwuo okwu ọzọ isi na-anụ ana m anụ olu gị nwanna okedo dịrị gị nwanne mmadụ biko ndị na-anụ na Facebook unu nụrụ olu ya anụ ọ na-apụta ka m cheke monitor m ka m cheke monitor m ha sa na anụ ya ifi chejina ọ ga-adịrị gị na mma iche eji na asago mesị na ya na-anụ ya loud and clear udo ka a gbapụ ya ọsọ ndị TikTok ọkwụnụ na-anụ olu ya ndị TikTok na-anụkwa olu ya enwere ga-anọ na TikTok asị m ka ọ na-anụ ka m ndị shọn ka ifepụ ya ọsọ nna ekwu biko ka ebe isi na-esonye anyị n'ọhịa ọgbaka nke ụbọchị taa Ọga Jovika ewere iwe ihe ndị anyị na-arụ ugbu a adịghị mma mmadụ ikwu ebe ọ nọ mana anụ m n'ala bekee jide otu ahụ otu ikwuru dị mma ịnọ n'ala bekee biko enwere ike ịgwata ya aha gị afa m bụ Ken ozolo nke ozugo okwule agala afa uche m nọ ya otu ịkpọrọ ka ịkpọrọ ezuole onye ga ha ga-achọwazi onye nwoke ha ga-achọwazi onye nwoke na ebe ọbụla ọ nọ anụ m na ị nọ n'ụwa ihe m chọrọ ịma m nọ n'anyanwụ ma ị nọ na ikuku ebe ị nọ n'ime ụwa ekele dị Chukwu biko ama m na ọ ga na-agbanwe oju gị anya otu m si wee chọwa gị wee chọta gị ma Jovika wee ntụpụ ala ịma achọpụtara Chineke nyere m onyinye amara na nke ikpeazụ a na ọnwa anyị ka ọ ga-eji wee gara ndị Igbo ozi mana enwere ndị na-aghọtabe ya ịma ọ bụghị onye bụ ụzọ mepe shop na-ebukwa n'ụzọ erecha ahịa
ọwụkwanụ Moses kpọrọ ụmụ Israel gawa ala ekwere na nkwa kpọrọ ya wee ruo n'ala ekwere na nkwa. Ana m ekwu na ahụhụ enwere ihe nwụ mana enwere ihe Chukwu ga-eji m arụ. Otu akwa ka nwekwara ihe ọ ga-ejikwa onye ọbụla dị na-egekwa m ntị arụ ọrụ. Abịara m otu isi wee mara gị mere enwere ebe m nụrụ kepụ na a na-achọ gị achọ ịma na gụnwa ama m ma nke a na ma enwere obodo na-alụgbuchi onwe ha ọnọgụ ugbu a. Ọ bụ ha ndị ọcha sokwe na-achọ gị ma n'ihe enwere ihe ịchọpụtara na-eyi ndị mmadụ egwu nke ndị ọcha na-agbanweju ndị mmadụ. So mgbe m nụrụ akụkọ ahụ ama m ihe m siri ala n'ime wee chigide ala wee nweta gị, ma achọrọ m iji ọnụ gị gwakanụ ndị Igbo elee ihe rụrụ ihe ahụ bụ ihe mere eji na-achọ gị achọ. Achọrọ m itinye ihu gị n'iru akwụkwọ mana ndị mmadụ ga-anụ olu gị. Gịnị ka ị rụrụ ihe ahụ? nwanna imeela maka otu isi tụfu ala chọta nwanna gị ebe ọ nọ maka ọ na-ara ahụ ya arawa ahụ. Otu a anyị nwawu ndị na-anaghị arahụ ụra na-achọghị anyị ga-arụ omebeghị onye rụrụ ya ni ogodi ma onye rụrụ ya ni ya nwe ọdịiche n'ime nke a rụrụ arụ. Ihe mere bụ na arụrụghị ngwa agha n'asụsụ Igbo a na-akpọ ọ dịghị mmekpọ ya. Akpọla ya ka m jikọwara ndị na-ege ntị. Ọ dịghị mmekpọ ya n'asụsụ Bekee mana ọ wụrụ ngwa ahịa a na-akpọ ọgbụrụmba ka m rụpụtara. Ọgbụrụmba m rụpụtara nke dị iche ga-abụ agba ya ndị a na-achụ efi na-enye ndị nna anyị na nna anyị ha nsogbu maka ihe akụ ihe a ga-egbu efi ndị a ma ihe egbukwara efi ga-egbukwa onye kpọ ya mana anyị ga-eme ha ihe m ji chọọ ka edozie otu isi chọọ ka edozie ala Igbo edozie ya ọgwakwanụ mba ga-ama anyị aka n'ihu. Ngwa agala ụzọ dị anya ka m dara gị okwu. Ụmụ Igbo ndị na-ege ntị dịka ọ kọwara m unu mana mgbe ọbụla enwere mkpa Chukwu na-ezitekarịrị ndị Igbo enyemaka. Kedu ihe m na-ekwu? Unu hụrụ na mgbe a kpara nkata megide ndị Igbo gbasara ihe a ga-eme anyị na Lagos ma na Abuja, Kano, Kaduna, mgbe a kpachara nkata ahụ enwere m ọgbụgba ama pụrụ iche. Afọ ala ọtụtụ eme elekshọn nke Peter Obi na ndị na presidential elekshọn ahụ wee mee ka m mara lekwa na ihe a na-atụ atụmatụ ọjọọ megide ndị Igbo. Agbara m ama ya mgbe m gbasịrị ama ahụ otu a ka anyị si wee malite Igbo ruo ụlọ. Ihe m ji na-arụta ya agawo mgbe ọbụla Chineke hụrụ na a na-ezube nzube ọjọọ megide anyị ọ na-ezitere onye nzọpụta dịka ụmụ Israel mgbe ndị Asiria na ndị ọjọọ gbara ndị iro gbara ha okirikiri enwere ike mere na-ezite onye a na-akpọ Samson ya wụrụ onye ji wee rụọ ọrụ that time. Enwe nke emere ya bụ onye a na-akpọ Gideon. Enwe nke emere ya ezite onye a na-akpọ Joshua. Enwere nke emere ya ezite onye a na-akpọ Moses. N'ọnọdụ ọbụla enwere ihe ịma aka nye ụmụ Chineke Chukwu na-ezite onye enyemaka. Enwere ihe enyemaka ihe ịma aka nye anyị tụọ atụmatụ ọjọọ megide anyị ya ezite mụnwa ka a gbara ndị Igbo ama maka Igbo ruo ụlọ anyị malite ya. Enwe mgbe eji ihe gbasara ịrụ ụlọ echi anyị anyụ n'ala ndị Igbo na-atụbata akụrụngwa eji arụ ụlọ anapụghị ya akara eji anabata ya maọbụ laịsensị ka emere na Igbo eto ji tọ n'ụzọ kamgbe afọ ole eme ya ya bụrụ na ofu onye na-atụbata akụrụngwa eji arụ ụlọ. Chineke chi ebe o si wee kpọpụtazira nwa okorobịa nọ na pipeline ugbo unu ga-ahụ ya na pipeline very soon na-eji pure water na-anọchisiri anya ebe niile pure water waterproof o jizi arụ ụlọ akwụkwọ pure water ọhịa Chineke zizite onye nke ahụ. Enwe nke ndekwasị ọkụ a ga-enwu kama ọkụ ga-enwu na Naijiria nne na nna ha anwụchia ọ ga-enwu Chineke akpọpụtachara ụmụ Igbo ugbu a
ebe dị iche iche ndị ga-arụ anya igwe ọkụ na-enweghị fuel ha sọ fuel ka ha mma ji fuel anyị na-egbu ya Chineke sị unu ga na-agba moto na-enwekwa fuel dịka m na-agwa gị na ndị na-arụ moto na-enwe fuel na-enweghị eletrik sef na-enweghị ọbụla ọ nọ on board now ihe azụ anyị gazi abụrụ ehi na-atagbuchiri anyị ha kụrụ n'egbe ụmụ anụmanụ ndị ọzọ dị iche iche na-atagbuchi ha kụrụ n'ubi Chineke ezitekwela ụmụ ya unu nụrụ onye nke ọmụm mere onye nke ahụ akọghị ndị ụfọdụ onye nke a na onye Chineke ji kpughere ya nke o kpughere ya specifically dịka na asụ n'olu bekee maka ịchụ ndị ụmụ ahịa atagbuchiri anyị ọrụ ugbo anyị enwere nwa mmanụ bere akwa akwa ebere tọchịrị m ehi atagbuchie nwa nwoke lara ditamentị ya na nwunye ya na-eme akpụ niile ọ gbara esọm ya kwuo ndị nwe ehi ya sị na a ga-egbu ya Chineke wee zụpụtakwa onye nzọpụta gị na ya na ugbo a si ya rụọra ndị Igbo ihe a na ha were ya ka ha wee ji wee chekwaa ahịa akụrụ n'ubi ma achọrọ m ejigo nna m okwu elee otu a ga-eji ịma na onye buru egbe gakwuru ndị na-achị ehi ma ọ gịnị ha achụwa gị ụfọdụ ha sịkwa na ha na-agwọ ọgwụ ịgba mgba na-atụ ha biko elee otu a ga-eji eji ihe agara ndị Igbo ojii iji chụpụga ihe na-eriri anyị ihe n'ubi anyị nwere ike ịkọwa kanere ụmụ mmadụ ndewo nna mgbe aka nkọwara ọhara eze esi eme nke a abụghị ịbịa chụgharịwa ndị na-atụ efi a sụgharịwa ha gwa elu gwa ala ihe a karịrị ọgwụ ihe a karịrị mmadụ ihe a karịrị efi nke a bụ mma anụ nwere ebe mmee ya ma ọ bụ abụọ ma pụọ nọ ebe m chọrọ ịnụ mee ya ya gazuo ya gara jewa ọ na-aga n'ikuku oke ọ na-aga n'ikuku ya o nwere ike ịga maịlị ole ị nwere ihe ị matara m lemadụ na o nwere ike ịganwu ya ka m kọwa ya otu a maka ndị ma Lagos for example gị gbaa ya mgba ya a Lagos now mgba ya si kojewa Eastern side for example now ya jewa ya si mgba ya na Lagos now ọ ga-eru n'Ore wow Jesus and nga ọrụ n'Ore ebere m ga-emere ndị ga-ekute ya mana ọ bụ nchekwa ka ọ gakwa ruo Benin for example etinyekwa omi ihe m ga-etinyekwa ya na-agakwu okay ndị na-ege ntị unu nụrụ ya ọ sị nke ya rụpụtara ugbu a n'ọ ya gbaa ya ihe dịka na Lagos na ọ ga-eru ihe dịka Ore mana ọ bụ na-achọ ka ọ gafee Ore enwekwara ihe a ga-etinye anụnụ ma otu ekwuru ihe itinyekwa ihe ọkwa ihe nchọpụta ọkwa ego ọkwa akụrụngwa ga-emezie ya agafezie ihe dịka Benin na nsogbu dịkwa onye si Igbo enweghị mmadụ onye ọbụla nọ na ị naghị Chineke kere n'Igbo egwu ma na mgbọ ga-atụ gị n'isi onye si ọ na-anụ ihe ya ọ ga-ahụ ịma enwere ajọ m ikwuwe okwu na ihe ọzọ m chọrọ ịjụ nwanne mmadụ ọ bụ na ịgba ya ọwa ga-amata ebe ị nọ wee gba ya ka ha nwee ike wee chụrụ gị bịala gị n'iyi elee ihe ị ga-eme na aga ama nke ajụ nke m nke abụọ bụ ọwụzụ ya agaghị azụ n'ike mezie ka ndị irowa n'ụzọ wee gbafuo mgbe ihe nwa na-abịarute mebi ọ ga-abịa ụwawawawawawa anụzi ka ihe na-abịa onye ọla gbafuchie ihe ndị wa gbara ha bifo ihe nwa na-abịarule onye ọbụla ekiliala biko kọwakana anyị ọ ga na-amekwa ka rọket ele otu o si aga ọnweghị gị onye gbara ihe ya na ụda mgbe ọ na-ahụ ihe na-ahụ agbafuo ihe nwe gbara abazu uru biko kọwatụrụ anyị ya ka m zaa gị nke mbụ ejụrụ m ọgwụ onye dị ndụ ya chọọ onye gburu ya okay
ya oke mbọsụ na-aza gị maka nke ahụ. Nke abụọ bụ ebe a ga-anọ gbaa ya abụghị nsogbu. Nsogbu anọghị maka ihe a. Ihe a bụ ihe bụ tupu nchọpụta ihe a arahụrụ m ụra chee echiche ka ndị ọcha si eche echiche. Ịma ndị onye ọcha chọrọ ụra gị panadol bifo ya aṅụ panadol, ọ ga-achọpụta si aṅụ panadol a side effect of it. So ụda m nọ na mgbaa ya ebe a ga-anọ gbaa ya, ha gaghị anụ ụda ya. Otu esiri nwee egbe na-abụ agba ya anaghị anụ ụda ya. Kpọrọ n'asụsụ bekee. Mgbe ya ọ gaghị ada ụda. Mụ na gị nwere ike nọrọ, mụ na gị nwere ike kwụrụ, ma ewere remotu a pịa ya aka. Mpịaja remotu, o nwere ike edowara m ya na Lagos. For example, na-enye gị, enwere m ike nọrọ na Lagos dowa ya, dowa ya dịka ebe bega, enwere m ike dowa ya dịka ebe okoko, nọrọ ya dịka ebe bega, pịa remotu aka. Ma gị ga-akwụ na-ekwu okwu, mpịa ya aka. Mpịa ya ka ị gaghị amaghị mpịa. Ya echiche bọọlụ ọnụ chebe ahụ muvu gawa njem. Ihe ịchọrọ ije ozi m tinyere ya. Na nwa nsogbu dịkwa. Okay, aga m ajụ gị ajụjụ nke ikpe bigara achọ nke ọhịa gba gaa ogologo. Ndị Igbo na-atụsara m ihe onyonyo a. Anyị chọrọ m ka ọ kọwazere unu, enwere anyị chọrọ ịkọwazi ebe bara ime na ihe mere ji wee na-eme ihe onyonyo a. N'ihi na enwere ụfọdụ ndị kpọrọ m sị m ụdị ihe dịta m ewepụtazila ya n'iru akwụkwọ, mana enwere ihe mere dị echi na-ebekarị nwee. Enwere ihe mere ndị na-ewepụta ama akọwara unu ya ugbu a. Anyị ebe a ka anyị na-achọ ịbanye, ma biko ana m ayọ ọnụ gị nwanne mmadụ tinyere aka na na-atụsara anyị ihe onyonyo a, na-egosikwa na ịhụrụ ihe anyị na-eme n'anya. Biko, anyị nwere ihe dịka mmadụ 40 na-ele anyị, mmadụ 6 na TikTok na mmadụ 40 na ha na-ewezi na-ele. Ọ bụrụ na ibidobe na-esonye anyị na Igbo ruo ụlọ, sorokwa anyị mee ka na Igbo ruo ụlọ. Biko, ọ dị mkpa na ị ga-eme ya. A nwere ajụjụ ikpeazụ m ga-abịa jụọ ya ugbu a. Chisi ike, sonyekwe na Facebook, YouTube, TikTok, na-eme ka anyị na-anụta ihe na-emere. Anyị ji nye ọtụtụ ya. Nwekwara onye ọzọ nwere nchọpụta pụrụ iche m ga-akpọtara unu ka m na ya kụzicha. Onye nke a anụtụbụ m ụdị nchepụta nke bifọ. Achọọ m ịtụpụ azịrị, chọọ m ikwu obodo oge eru m ga-akpọta ya ka m na ya hachicha. Enwetachara m ihe otu m ihe infọmeshọn nwere abatị nke m nwetacha ya na-akpọpụta. Ịma anụmanụ kata m kpọrọ mmadụ, onye ọnwụ nkịta bịagwa m, ana m agba ụja mkpọbata ya ihe. Ọ bụ ndị anyị bịara, anyị ga-eme testrọn nyoo ha, hụta ihe nke merenụ, anyị akpọbata ha. Udo dịrị ụnụ. Ka were egwu nchere oge a ga-eji nke ikpeazụ ya wee nwee ike jụọ ya ajụjụ nke ikpeazụ. TikTok, ọ bụ na enwere ihe ị chọrọ eji ya, ị chọrọ ịkpọ na ekwentị gị mee ka anyị mara gị, ma ọ gị dee ya ede, ijikwa friji, ma enwekwa advaịsị ị chọrọ inye ya gị dere anyị. Ịchọkwa ịbata studio bịa kwuo, adọmma anyị drọpụkwa gị link gị ji abata bịa kwuo okwu. Ihe ahụ na onwe achọrọ m ịkpọbata ya na studio. Onye ndị gbara gburugburu na-eche ndị ya nche. Ọ bụ na Igbo ruo ụlọ, ha ga-edozi ala Igbo. Ngwa gere na egwu a. Igbo ruo ụlọ, edozi ala Igbo. Ụmụ Igbo ruo ụlọ, ala Igbo adị mma. Igbo ruo ụlọ, edozi ala Igbo. Igbo ruo ụlọ, ala Igbo adị mma. Igbo ruo ụlọ, edozi ala Igbo. Ụmụ Igbo ruo ụlọ, ala Igbo adị mma.
ụwa gị wụrụ ọnwụ Igbo ruo ụlọ ihe Chukwu kwuru ga-eme Igbo ndị Igbo rute ụlọ ha ga-edozali Igbo. Biko unu hụrụ ihe m na-etinyere unu n'ihe onyonyo nwanne anyị nwoke bụ Chidi nke rụpụtakwara ihe pụrụ iche na gbasara ndị ụlọ ọgwụ ihe na-enye gị drip ya na-eme drip wee gwụchaa ọbara gwụ amị ọbara mmadụ o nwebe ebe arụrụ ya n'ụwa mbụ ndị ọcha ahụbeghị ya mbụ ndị Igbo ahụbe ya Chidi arụrụ ya ọ bụ na drip gị gwụwa ihe a na-eme drip ọbara gị agawazie gbaliwe elu nwanne m Chidi asị mba gị na-eji ya na-enwe problem so Chidi wee rụpụta akụrụngwa ga-eme na ọ bụrụ na enye gị drip gwụ ya kpọwa ndị dọkịta kpọwa nọọsụ na-ehigodo ụra n'ala mmụọ ọ ga-aga kpọlite ya si abịa wepụ ihe a bifo gị gbuore m ma onye m Chidi rụrụ ya ndị India ahụgo ya si tiwe nke o mere eme aha anwụọ ha ndị Amerịka hụkwala ya na-achọzi otu ji aghụghọ na-eso ya nke anyị nọkọ n'ugbo a na-esokwana ndị Amerịka n'otu ha ji ndị obodo dọla arụchala ya Chidi wepụta so onye a rụpụtara ihe a na ọ sị na ya ga-akụzi ya chọrọ ị na-akụzi nkụzi n'olu Igbo because anyị enweghị akwụkwọ fiziks akwụkwọ makabes na akwụkwọ masị onye nkasị a ga-akụzi gị teknụzụ n'olu Igbo klaasị ya ga-ebido mgbe na-adịghị anya dịka mmara n'ọkwa na ihe mmemme nke mgbe mbụ ọ bụ na ị chọrọ isonye anyị na-eme ihe nkụzi Igbo ahụ deba aha gị na akara ekwentị Igbo ruo ụlọ a ọwụmụnwa ji ya sekretarị anyị ji ya na Naịjirịa akpọkwala akpọ zije ya ozi ọ ga-emecha ọ ga-esendịrị m ozi niile zitere ka anyị bidoro na platfọm nke WhatsApp anyị vidio ya a ga-ada onye ọbụla ya akụzi enwe ihe ndị a ga-akụzi online nwee ndị a ga-akụzi offline enwere ebe dị sensitive dị aṅa n'ihi na Chineke nyeghị anyị ndị dị otu a ga-anata some information from them mana bụrụ n'obi ọwụ ihe niile ka ha ga-agwa anyị ma nke ha kwesịrị ịgwa anyị meka enwere ihe Chineke na-akwado anyị maka ihe enwere nwa mmanụ a na-akpa agha adị enwere nwa mmanụ a na-akpa agha adị Chukwu m okenye isi m ha onye nkasị ihe a kwesịrị ịbụ ife nzuzo eziokwu o kwesịrị ịbụ ihe nzuzo nwanne mmadụ ọhịa maka ihe ndị anyị na-ekwu anyị na-ekodi ọ bụrụ na mwepụta ya ị gaghị ahụ ya wee mara na enwere ihe dị otu a na ọ bụ ihe m ji gwa gị na enwere ebe m ga-ajụzi ya mgbe ihe mere m ji wee mee ya ka ọ hapụ ịbụ ihe nzuzo o nweghị ihe niile a na-akwụ ya wee asụ Igbo ọ bụzi onye nwere nye gị ga-anụ ya ga-akọrọ ndị dị anya a gbasara gị nwanne mmadụ elee ihe iji chọọ ka ha na-wezi wee mara ihe a ịrụpụtara ịrụghị ya na onwe gị ji ya na-agwụ ụwa niile na onwe gị elee ihe ị chọrọ n'aka ndị Igbo kọwakana anyị o nwere otu onye nwoke aha ya bụ ọgụ ebie mana m agwa ya si ya ọgụ ebibeghị otu a ịma ọwụ onye zara Ezikiel ka ọ na-adịrị izi na ịzara Ezikiel ọ ga-adịkwara gị izi na ịzara Rufus a ga-awụ na n'ụlọ gị ha ga-erufuru gị ya na-ekwu so anyị ji n'ilulu ahụ na ọgụ ebibeghị ọwụ ịjụrụ maka ihe mere eji ọrụpụta ihe ndị a so nji maka enyi m ka atụ ilulu ahụ ụnụ mara onye ka dị n'ihu mmasị gị ele ihe mekwara iji na-abịa ewepụta ya n'iru akwụkwọ ele ihe ị chọrọ n'aka ndị Igbo now nọmba 1 ikwu ole ka ha mara na ọgụ ebibeghị nke mbụ enwere ihe ọzọ ị chọrọ ka ndị Igbo mara ya nke abụọ bụ nwanne ịmara ịrụpụta ihe ndị a abụghị ihe a ga-ahapụrụ ofu onye ma ọ mmadụ bụrụ ọretọ ihe mmadụ ise ihe ndị Igbo anyị ga-agbakọta ọnụ si jupụta na nwoke ma ga-enyere ya aka ka ọ rụpụta ihe a ka akpọpụtakwa ụmụ ya utu anyị ka ọ kụziere ha ihe a abụghị m onye na-abụ mmụta nsị ka m zụọ ya ezo achọrọ ọ dị m ka ndị Igbo anyị niile onye ọbụla maracha ya onye ọbụla were aja kwụcha nkwụcha
jidokwu nwanne mmadụ jidokwu nwanne mmadụ onye na-asị na ihe a kwesịrị ịbụ ihe nzuzo o nwere ihe nụrụ ebe a na ị nụrụ ihe mere m ji wee mee ya gụọ na-ekwu ya maka ndị Igbo gaa n'iru nwanne mmadụ ihe m chọrọ bụ ka ndị Igbo gbakọtakwa aka nye aka ka enwee ike rụọ ọhịa ụzọ pụrụ iche maka otu a bụ ndị nne anyị nna anyị ha tacha afụfụ kọọ ihe n'ubi ha agaghị enweta ihe ahụ ha kọrọ ka anyị nwee ike tụkọta isi ọnụ ha nyere m aka ga-enwe ike rụpụta ihe a mgbe o buru ibu na chọpụtakwana ebe nwere ike nọ mee ya ebe nzuzo ebe a ga-anọ na-eme ya maka na ihe bụrụ n'uche ebe ndị Igbo anyị nọ bụ isi imi some of us na-esu imi ike nwere ike nyere m aka ka eme ihe a mepụta ya mgbe ọ ga-abara Igbo uru gbakwara ụmụ nwaanyị a uru aga m arị hapi ka ha nyere m aka. Udo dịrị gị nwanne mmadụ. Ugbo ọgbakọ agụkwala na ngwụcha ahụ enweghị m ọtụtụ okwu o gwuchala ya onye niile anyị na-akọ ya na ma ndị anyị na-ekwupụta ha ihe ọtụtụ ihe anyị na-ekwupụta ihe mana a just gwa gị ihe ụdị climax ọ sị ya chọrọ ka ụmụ Igbo bịakọta ọnụ nyere ya aka ka enwe ihe na-akpọ mass production ọya ihe ọ na-arụtụ aka then atụkechie ya na ebe nzuzo dịgasị iche iche n'ihi na ndị a na-abịa atagbuchiri anyị n'ala ubi ha si n'ugwu abịa ha si na ndịda ala Igbo abịa ha si na owu anyanwụ ala Igbo abịa nwe ebe a abata ọnwụ na atụkechie ya na ebe a niile onye o suru n'ụzọ sad ebe ka unu otu ụzọ akụkụ ebe ka unu ga-eji ji ya gaa ozi n'ihi ọ ga-akụziri gị otu ị ga-eji wee were foonu gị ma remotu ya wee kpa ya aka ụwa agwụ nke abụọ ọ bụrụ na enwe ndị bịa nyere ya aka unu ewerekwe ihe ntụnye nke unu ka tụnyere ya ihe ọzọ ga-atụkwasịkwa n'elu ka o nwere enwe mana nke o nwere enwe ezuru oke iji wee gawa mba unu ma mgbe a zọrọ agha nke mbụ arụ ogbunigwe ndị ihe mere gbara ụwagharị mgbe ahụ mgbe ụwa nọ n'isi nke ugbu a na ajikwe kọmputa ajikwe remotu ajikwe ikuku arụ nke ugbu a ọ ihe m ji gwa unu mgbe ndị mmadụ na-esi m na mbịa tinye aka na ndị na-adọ ndọrọ ndọrọ nwere onwe na mbịa tinye aka m sị ha ihe ụlọ nwere oge erule onye ebele kwesịrị ka ọ na-azụ tutu ya asọmpi anyị alaghị azụ mgbe na-adịghị anya ga-asọmpi ndewo enwere onye nwere ajụjụ unu na-ajụ ma ihe to the please connect all these guys to the bell ngwa onye abịara n'ugbo ọ sị please connect all these guys to their friendly government in exile nwanne mmadụ anụrụ m ihe i kwuru mana aga m asa gị ihe anyị jụrụ ihe gwara ugbu a ịkpọ m n'ekwentị m asa gị ihe mere m ji ihe ga-asa gị ka m kwudewe ka m hapụ ikwu gafe a ka m hapụ ikwu gafe a asị dị ochi anaghị ekwucha ihe ọhụrụ ma ọ rie elu ma nsogbu adịghị oke nwere ihe ọzọ ị nwere ikwu n'ihi na ya wụ anya bịara asị mgbe ọbụla ajụwara nkwụ ka pịawa ọnụ mgbupụ ya erule ihe ọbụla nwekwara mmalite nwere ọgwụgwụ anyị na-achọ ịchịkọta ihe ọsọ ajụjụ a enwere ihe ọzọ ị ga-achọkwa ka ndị Igbo wee mara dịka m na gị kpara bifo gị bata ọwụ ihe niile ka anyị kwuru ihe na details anyị kwuru ndị ha kwesịrị ịma ọzi ndị a niile bụ ndị Igbo onye awa ajụjụ m na-achọ ịnụ Chukwuma na-ajụ sị kedu ka a ga-esi wee nye aka bifo gị saa ya otu ụzọ ị ga-enye aka zitere m ozi n'akara ekwentị m anyị ga-afọmụrụ ya grupu ugbu a ajụjụ na-atụ ka mmadụ jụọ ka mgbe a ga-afọmụrụ ya grupu ndị nwere obi tutu akpọbata na ekwentị aga m akpọga jụọ gị ajụjụ mara ebe isi bikọz achọghị m onye osi imi anyị fọma grupu mmadụ ole na ndị a ga-eji ya wee gara Igbo ozi unu hụrụ na anụ edewe ihe anụ anwụ ochie ha chọrọ ka ha butekwara anyị anụ ahụ bịa resịwa anyị n'ala Igbo
ozu anụ nwụrụ anwụ. Anụ ahụ kemikal gburu onye rie ya o nwere ọrịa, ma ọ na-egbu gị ọrịa kansa ebidola. So ka ha ga-ebe akwa na anụ ha na-anwụ. Ugbu a ka ha ga-ahụzi nke ọnwụ anụmanụ. So ịbịa join ya, anyị tinye gị na group, anyị ga-aga n'ọkpa mkparịta nkata marụta ga-esi wee anyị na nwanne ga-esi wee gaa ozi ka anyị nyere ala Igbo aka. Udo dịrị unu. Enwere ihe ga-adị n'ihu ajụ onye a jụrụ ugbu a? Mba, anyị ga-ajụ nwere adị n'bụ onye ọbụla o metụrụ obi isi na ya chọrọ inyere m aka ka eme ihe a ala Igbo dị mma, ya kpọtụrụ gị dịka otu siri wee kwuo, n'ihi na a na-arụ ihe a na-ezekwa ndụ. Otu a okwu ikpeazụ gị, okwu mmechi, enwere okwu mmechi nwere ikwu ka ikwuchala ihe dị gị n'ọnụ? Ya, okwu mmechi m bụ Chineke ga-arọpụtara anyị ndị ndu nke otu o si rọpụta gị nwawo Ọga Jovita, n'ihi na ya rọpụta ndị ọzọ dị ka ngụnwa ala Igbo ga-adị mma. Ana m ekele gị, Chineke mere gị ebido ụdị ihe a na-akpọkọta anyị ncha niile. Chineke ahụ ga-ejikwa otu ahụ mere gị. Onweghị onye ga-abụ onye Igbo anyị ga-abịa mebie gị maọbụ chọọ ihe ọ ga-eme mebie program a. Amen ise. Thank you. Enwere onye ndị ụra ihe a na-eche imegide mmadụ ndị Igbo ibe ha mgbe ọ na-atọ ụtọ. Chineke agaghị ekwe ka ha hụ gị. Ha agaghị ahụ anyị nwa ndị na-eme invent. Amemo, udo dịrị gị. Enwere onye si dịka ọ gụrụ ka ngụpụta na bekee kọwaa n'Igbo, ọ sị ihe a meghị ihe nzuzo adị enweghị uru ọ bara, na ọnwụ na mmadụ enweghị patent, onweghị aga akpọ ya na onwere invention, na the idea to be the inventor that makes it an open, na ebe e wegotere ya n'ịntanet na ewe open. Well, nwanne mmadụ Padi Alphonsus ekwenyere m n'iwe onye Igbo. Elee etu mmadụ ga-esi enweta patentị ụdị ihe dị otu a? Ka m jụọ Padi, elee onye ga-enye gị patentị ụdị ihe dị otu a? Ọ ndị obodo Naija ga-enye gị patentị ka ọ ndị a na-alụ ndị rọsh ndị a na-agụ ume ọsịsọ, ka ọ ndị obodo m nọ n'ime ha, ka ọ ndị Eliza? Ele ndị ga-enye gị patentị ihe nwere ike iji wee laa ha n'iyi? Onwe onye ga-enye gị patentị ihe a. Anaghị achọghị patentị ha. Ihe anyị chọrọ wụ nchekwa ime ya ka ọ wụrụ ezo. Anaghị ewepụta ya na ịntanetị ka anyị nwee patentị. Ihe ọ gwara gị ha ji wee tinye na ịntanetị ka ndị dị ka unu wu ndị Igbo nwere echiche ugbo ka anyị chịkọta na aka ọnụ nyere ya aka ka e nwee ya na mass production. Ọ gwụla olekwane sara gị ya, ha ga-enye gị patentị ya. In fact, the day ị kwupụtara ya okwu ya na ị rụrụ ya egbuo ọnwụ ga-erule. Ọ dị ka Padi anọghị na obodo Naija. Padi maka ihe na-ekwu mba ndị obodo ndị ọcha ga-eme gị the patent, ha dị happy with you? They are not happy. Anaghị ahụ gị n'anya. Ndị Igbo bụrụ na awụrụ ha threat. Okay, nwa okorobịa rụrụ ụnụ ahụrụ nwa Zimbabwe akwa Zimbabwe, datị nwa Zimbabwe nwatakịrị kwụrụ onwe ya iji redio na-efe ụgbọelu, redio rụọ moto, redio na-agba n'ikuku. The boy dịka m na-agwa gị na the boy na-ama masa ọnwụ na okwubiele, ọ nọ na critical condition. Naanị na ọ chọpụtara ihe ndị karị ndị fuel ga-agbanụ without gas, ndị na-arụpụta ihe na-egbufuele ya. Gị sị ka onye aga bute onwe na ome patent. What of onye ọcha rụpụtara moto na-eyuzu naanị mmiri, ịgbanye ya mmiri gị ga ụwa niile ran. Ele ebede ga nọ na ha nyere pọzi ya nwụ, ndị ọcha nyere pọzi ya nwụọ. Onye eme ịnọkwa n'ụwa ịmakwa ihe na-emenụ. Biko ekwere okwu patentị n'ụdị ihe dị otu a. Ihe awụ ngwa agha ọgwụrụ mba, gị si ya ga-eji ya ga mee patentị. Ị chọrọ ka ọ nwụọ, ka ha mara ebe obi. Ịnụ mgbe a na-ajụ ajụjụ ọ bụghị ebe ọ nọ, ọ sị ya nọ n'ụwa, ọ nọ somewhere. So ọ dịtụ ọ ma na atụ ndụ ya nọ na ihe ize ndụ na o ji gị si ya ga-achọwa patentị. Ọ ga-adịkwa ndị nweta patentị ahụ? Ọ dị ka ị chọrọ ka e gbuoro anyị ya. Padi, I'm suspecting you.
Buddy, I'm suspecting you. Mama, Igbo Igbo. Is like a party Alphonsus. This one I want myself. Exactly. When the mother Chukuma the current. Okay, when the mother akapụrụla ha onwe patent a chọrọ anyị chọọ patent ihe a ihe a bụ ihe nzuzo otu a ka anyị ga-achịkọtawa ya ngwanụ aga m ahapụ gị biko ma ajọ ikpeazụ ngajụ gị ebe ị nọ ịdịkwa udo dịkwa ebe ahụ gị na family gị ọ nọ nso because asị onye gbawa anụ kpọọ nwa na-agbakwa na ajọ ọsọ ama m dị gị na-agba I don't know family gị ebe ha nọ nọkwa nso gị na ọ nọkọtara ọnụ kedu ebe unu nọ ndụ nọ dịkwa nchekwa dịkwa ru n'ebe ahụ ọwaji ikpeazụ m ga-ajụ gị na m emechie nwanna iji saa gị ihe jụrụ m onye na-arụ ụdị ihe dị otu a anaghị anụ otu nwunye ya na ụmụ ya onye ọbụla na-arụ ụdị ihe dị otu a nọrọ na otu nwunye ya na ụmụ ya gị ma na onye ahụ ahụhụ nwunye ya na ụmụ ya anya onye ọbụla na-eme ihe dị otu a bụ ị na-arụ gị na-eze ndụ nwunye m na ụmụ m ha nọ ebe anyị na Naịjirịa nwa nọkwa n'obodo oyibo ọ dabara adaba ọmagbolo onwe ya onye a na-ajụ akwa ọna na ụmụ anụmanụ ka ọ na-egbu nwanna ọna na ụmụ anụmanụ mana asị ihe ọbụla tagburu nkịta na-atakwa aja arụ ilulu ka m ji saa gị ihe ahụ ka nwere ọzọ ịchọrọ ịsa ya onye a na-ajụ ọkwa na ụmụ anụmanụ ka ọ na-egbu ọ na-egbu mmadụ ịnụ ihe m sara ya nwere ọzọ ị ga-asa na ihe m sara ya ka ihe m sara ọ dị mma onye a kwesịrị ịma na mmadụ gwara gị na ọ rụrụ ngwaahịa ọgbụrụ mba ịghọtahụkwa ihe ọgbụrụ mba ifi agaghị m aga n'ihu na-akọwara gị ihe ọgbụrụ mba udo dịrị gị nwanna agala n'ihu nwanne mmadụ ifi adị m ọ bụkwa ihe mgbanwe jụ anyị na ịjụrụ ajụjụ a ifi chejina mmadụ sị gị na ihe ahụ ngwa agha ọgwụrụ mba mana a ga-eji ya na-achụpụgodo ụmụ anụmanụ so gị na-ajụ ma ọ na ụmụ anụmanụ ka ụmụ anụmanụ ka anyị hapụ etu ahụ ọ ya ikwuru ọ na ụmụ anụmanụ ka ọ ga na-egbu nga agbara ụmụ anụmanụ gị emeghị ịgata ihe ichi gị ide a ihe ị hụrụ gị were ndị be anyị otu aka a ga-ewe chịta ọwa nwanne mmadụ ama ahapụ gị ka ị gawa ga-azụ ike m ga-emecha m ga-akpọtụrụ gị ọzọ mgbe ọbụla nwere mkpa so I ga-ebidoro that particular family and I take it from there udo dịrị gị nwanne mmadụ ndị be anyị Mimi Amaka kpọtụrụ m n'ekwentị ka m tụpenye gị azụ ka m pịara gị de lamba ndị be anyị anyị anwụchara nke ụbọchị taa n'ikwu eziokwu ụfọdụ ndị amaghị ihe na-aga n'azụ n'obodo anyị nọhụrụ onwe anyị ọtụtụ ihe na-eme achọghị m ikwu ụfọdụ ihe dị aṅa achọghị m ikwu ụfọdụ ihe dị aṅa achọghị m ikwu ụfọdụ ihe dị aṅa mana ọ bụrụ ma agha dị ọkwa unu nwere o were unu anya na ndị ugwu nwere ndị agha nke ha tinyere n'onwe ha udo dịrị gị nwanne mmadụ Chukwuma ndị ugwu nwere unu hụrụ mgbe enwudere onye isi ndị mieti ala na onye isi ndị agha nke ha thank you nwanne mmadụ unu nụrụ ndị Yoruba nwekwara nke ha na-akpọ Amateku n'ime nke ndị ugwu onwe onye na-ebu ha agha nke Amateku ọghọ ndị ọfishal ha na-arụ ọrụ ha nke ndị Igbo nwere nke usunu tinyere n'ala Igbo ụlọ hụrụ achọghị m ikwu ọtụtụ ihe mana ihe na-aga n'underground and mgbe oge ya ruo akwa mgbochi ga-ekewa ka m kwudewe otu a Mimi Amaka kpọtụrụ m na ya kara ekwentị ka m na gị kpaa ka m kọwara gị ihe ma ọ bụ na ị ga-aghọta ọkwa na ị ga-aghọta ya rụrụ m gị ahụ
otu aka m ga-achịkọta ya n'ụbọchị taa ka Igbo nwee ike rute ụlọ ka aga dozie n'ala Igbo. Biko ka emesịanụ. Ekele ka m unu ndị sonyere anyị, mmadụ dịka Mimi Amaka, Padi Alfonsos onye Ụmụahịa, Chukwuma Okoye, ele onye ọzọ Ifi Chejina na ọtụtụ ndị dị iche iche sonyere anyị n'ihe mmemme nke taa na-aga akpọcha nwa aha. Ahụrụ m not about 50 something people watchịrị anyị, up to 12 people watchịrị na TikTok. Otu aka ọha m n'ọnụ. Udo Chineke dịrị onye ọbụla. Nke onye ọbụla chọrọ na-achọ ya dị mma ya chọta. Nke ọ bụkwara abụla bụ ihe na-achọ gị ka o ji gị rijuo afọ agaghị ahụ gị. Udo dịrị unu. Ndị Igbo ga-adị, Igbo ga-adị, Igbo ga-adị. Igbo ga-erutekwa n'ụlọ agaghị wedozi ala Igbo. Ndewonu. Igbo rulo edozi ala Igbo. Igbo rulo ala Igbo dị mma. Igbo rulo edozi ala Igbo. Ụmụ Igbo rulo ala Igbo dị mma. Jovi ka ndị Igbo niile akwa gị wụrụ ọhụ Igbo rulo. Ihe Chukwu kwuru ga-eme, Igbo niile ga-aga n'iru. Jovi ka jisi ike ka ekpere gị rire n'ala Igbo. Ala Igbo ama mma.